Esi na ọya chee ka eburu tinye ndị eji ya esi ya, ka unu tinyezi aka palị ya, Palị na ele. bulu ya jee donyezie ya na ọkụ. Ọkụ. Pagodu na-eje dọgbu n'ọkụ. Ya tinye aka ka eburu ya. Madam! Kedu abụ ma ọ mee? Unu na-abụ Rafu dị mmiri, rafu ya, rafu mmiri ya ele ahụ. Editi! Editi nwambe. Nwambe. Na ihe ndị o wetara. Gba weta mmiri gbanyegodo na ji. Amamke bụ nchụanwụ. Mba, ụtazị. Ụtazị ka m na-ekwukwu. Ejiri otu ahụ esi. Nke ka ibu ahụ. Ọ ya bụ. Ọ ụtazị. Oke, mba, rapụ nchụanwụ ụtazị. Ee, ọ na- Na- mmadụ ka Jide na-eri ya ya. iwe ahụ. Na iwe o ji. Ji ọfụma, ihe ya adakọ. E nwere ike mee ya ịbụọ ka ọ dị ịbụọ. Onye agbanwe ọgụ. Ee, egbe ekele. Ịba na kichin, ahụ m n'anya elu isi Nna nọ na na kichin. kichin ọkwa na ihe ọma ka Nke a ezugoro ka emeta ọzọ. Mgbe a na-ekwu okwu Ee, ọ bụ na nke a wee zugo eweta ọzọ ka ọ ghara iri karị akarị. Ndị ichie aja na Abia steeti bụ first ka anyị na-ekele. Na aja na Akwụkwọ ogili Igbo dị ya. Ogili Igbo Weta dị. magi, weta magi. Ogili Igbo. aja na okpu dike Eke be anyị. tigbuo ya ogili Igbo, ụtọ na iwe dị nne. Onye ọma ka anyị bịara. Etinye ma gị ka o wee tọọ. Ọ gazigo. Ọ gazigo. Ọ gazigo. Ihe ọbụla ihe ọbụla ba bụ n'obi. Ee, onye ndị ichie Nene, ana m enye gị nke ka ijide. nye agwụ. Ee, nye ụmụ ọkpụ. Asị na ọ gazigo. Ọ ya pụtachi ìhè. Ee. Ọ bụ na nke a nri nne iwebụ na tii tikwuo na nke nna ka o nwee ebe dị nne. Emechazie a ga-eji iwe sụọ ya. Eme iwe. Ee, ka ọ- Just the kind of I don't want too much. The hand they clean, abi. Take him now. Jee tinye. Saa ya na mmiri. Nna ọdịgo. Akwụgbolo ịbụ. Mekwuo saịdị nke nna. Mekwuo saịdị. Adịgo. Ọdịgo. Ọtụ ogo kwenu. Na crayfish. Weta iwe nyezie ya ka ọ wee ya, ọ tinyezie ya sacha ya wee tinye. Ebe ejidekwuo nke ejide nweta nna m iru m gba nna akwụkwọ. Na-emebe emebe. Ị ga-enye ọ ya etinye na mmiri bifo wee tinye maka aja adị ya. Nwetakwuonụ na m ekotere okwu. Ewula ete. Abụrụ m ete bịa na ọka. E nwere agwụ eji egbu ndị ilo. Ọga anyị. Daalụ. Ndị na-esi ite, daalụ. Egbe na mma eji egbu ndị iro. Ya gazi ya mma mma ya gajere gị, Ise. gajere ndị ọrụ gị. Ise. Asa ebe. Ndị a weta ya ka m eweliwe ka m ka m kelee. Okay. Ndị omebe na-ekele egbe na mma. Eh, Eji m ohere a na-ekele egbe na mma eji egbu ndị iro. Onye m ndị oge ọbụla ndị iro bịara afọ egbe na mma. Mma egbe gbubuchi ha, egbe gbarie ha. Anne. So onye ebe onye eji eje mba ya na ndị ọrụ ya. Obodo mma na ha bịara obodo anyị taata ebe a mbụ Ngozi Isuochi. Anne. Kọmiti anyị na-akpọ ụmụ mba. Ya bịakwa ka ọ dịrị anyị na mma. Anne. Yes, bịa rụọ ọrụ ọma ha rụrụ ebe a. Ụwa na-asị ebe ọ bụ na ha bịa ka ọ dịrị anyị na mma. Ezinụlọ ha ga-adị na mma. Ise. Yes, yes. Ha ncha niile ha ga-anata ngozi ofu na ofu. Ọ ga-adọ ha na mma. Ọ ga-adọ ha mma n'ori. Ise. Ọ ga-adọ ha mma n'ahụ. Ma na nkwọ ma na eke ọ ga-adọ ha mma. Ọ bụrụ na ọ ga-ọdụ ụkwụ ha mma adọ. Ise. Otu a ha bịa mee anyị, ya dụrụ anyị na mma. Otu a ka ezinụlọ ga-adịkwa na mma. Ise. Ekwukwe emekwa otu a ka ọ dị. Ise. Na nke nna, na nke ọkpara, na nke mmụọ nsọ. Ise. Ọ gazigwo n'o. Anyị Nke nke kene otu. gị. Chineke gozie unu. Eh, Onye ise. egbe na mma eji egbu ndị agha. Ise. Yara ndị agha ya. Onye amụma oge, onye amụma oge. Onye amụma Onye amụma. onye amụma. Nwa Yes, oo, na ndị amụma ndị ọzọ. Eze nge na ọbịa. Eze ha, onye abụ eze ngere. Tuo m Odenigbo, tuo m Odenigbo. Eze ngere, Odenigbo. Daalụ, ndewo. Na ọdụ m na mbụ. Ọgọ nwoke ka ewesokwa na ndị ọgọ m. Ọkwa ya. Kana nwanne nna m na-anụ nwaanyị na-abịa steeti n'isi ala ngwa. Eh, Aha. eziokwu. O, Chukwu ekele dịrị. Ụlọ obere iwe. Chukwu ekele dịrị. Mba, a sị Ibe na ma agazigo. ọ gazigo. Ọzọzie Egbe na anyị mma. abịa tata. Daalụ, ndewo. Eh, eze. Ọzọzie anyị ga-abịa. Eh, Eh, eh. anyị bịa gbata ụlọ. Ah, anwụrụ, anwụrụ. Emekwukwe mmụọ egbe. Anyị na-ekwu mma, anyị na-ekwu mma. Abịakwana mmiri. Anyị ekele nwaanyị. Anyị abịa gbapụ ụlọ. Otu a ka ọ dị. Anyị ekele nwaanyị. A na-eme nwaanyị, na-eri Ọ oriri. mezugo, ọ mezugo. Anne ise. Ọ gazigo. Ọ mezugo. Eh, ọ gazigo. Chukwu emegbu ya. Ise. Emegbu ya n'aha nwa Jizọs. Ise. Ise.